ọgọ m gọtara ụdị nwoke bịara lụọ nwa m nwaanyị bụ Osinachi, onye Anambra, onye ụkpọ na-ewu. Ụdị ihe hụrụ n'ebe nwoke ahụ nọ, ama m na ụdị ihe ahụ dị n'ụwa. Kemgbe ọ bịara na be m ya lụrụ Osinachi Nwachukwu, kemgbe ọ bịara lụrụ ya, nwa m enweghị udo, mụ onwe m enweghị udo. O were ya dị ka ohu, onwe ihe ọbụla o jiri ya wee kpọrọ. Ọ na-eme ihe ọla masịrị ya. Nke hụ na nwa m agara di, bifo m ahụ ya anya, ọ nọrụrụ 8 years bifo m nwere anya m na-abụfụ ya ka ọ gara di. Mgbe ọ mụrụ nwa, di ya gwaghị m na ọ mụrụ nwa, ọ ndị ọzọ gwara m na ọ mụrụ nwa. Ndị yara m nọ n'ebe ahụ bụ ndị maara ya bifo wee lụwa di, kọrọ m na nwa m mụrụ nwa. M wee kpọwa nwa m jụwa ya, ọ sị na ọ bụ eziokwu na ya mụrụ nwa. M wee kpọwa di ya, di ya sị m enyela ya nsogbu, na ọ bụ otu ya si chọọ ka ya ga-eme. M wee jụọ ya sị a, otu isi chọọ ka ị ga-eme na nwa m bụrụ ọnwa 9 naanị, isi na ọ bụ otu isi chọọ ka ị ga-eme, na ọ jọrọ njọ, ọ dịghị mma. M wee jụọ ya sị ya, maka ọ sị mbọsị ọ na-abịa na be m na ya hụ pastọ. M wee nabata ya, mana mgbe ọ bịaziri mewe omume ahụ, were jụọ ya ajụjụ sị ya, ọkwa gị sị m na ịwụ pastọ? A wee sị m ka gịnị wee mezikwa anụ. O ji wee kwuo okwu a, wee sị ya, ihe ahụ m hụkwara mbụ ọ bụzikwa ihe hụrụ ugbu a. Ọ sị m na onwe ha ụgwọ ọbụla ya ji m, na ya alụọla nwa m. Wee sị ya na m ga-abịa lelee n'ọmụgwọ. Ọ sị m na ya achọ nkwa ịhụ m, ama abịara ilere ya ọmụgwọ ọbụla. O ji wee kwuchi okwu a, wee gba nkịtị, kpọwa nwa m nwaanyị bụ Osinachi, sị na di gị m chọrọ ịbịa lee ọmụgwọ. Nwa m nwaanyị wee sị m kedu ihe di ya kwuru. Sị ya na ọ sị na ya achọghị ịhụ m. Ya sị m biko mụ hapụwa, wee gba nkịtị. Ndị mmadụ na-akọrọ m, nwa m anaghị ekwe akọrọ m ihe ọ na-agabiga. Ndị mmadụ na-akọrọ m, lekwe ihe nwa m na-agabiga. Mgbe ahụ ọ mụrụ nwa nke mbụ, o meidekwa ya wee tụrụ ime nke ọzọ. Ofu onye anyị ya bi na ya dị 74 n'Ike Road, ụmụaka ibe ya wee kpọwa anyị sị anyị makwara ihe anyị ga-eme n'ebe Osinachi na anyị bịa eme ihe. Mgbe kpọwa Osinachi, mgbe m kpọrọ ya wee jụọ ya sị ya, ka gị na di gị si anọ? Ọ sị mama na ọ ihe m ga-ajụ ya, na ha enweghị nsogbu dị. Tele o wee tụtụ ime nke ọzọ, mụọ ya. Mgbe o ji wee mụzie ya, were ọnụ ya kpọwa m sị m bịa na agụ ga-egbu ya, na onwe onye na-eletekwa ya, ya na-ata ahụhụ na ihe Pita na-eme ya na ọ karịrị akarị. Mgbe lee anya n'elu lee anya n'ala, o wee kpọwa daadị anyị sị ya na Pita sị ọwụ na ya alaghịla ndụ, ya alaala ọnwụ. Wee kpọwa ada m nwaanyị sị ya bịa biko, ya nyere m aka, aga mara ka esi kpaghachite Osinachi. Nke ekwenụ na mmadụ alaghịla ndụ, ọ laala ọnwụ.
mgbe anyị ji wee kwuchaa ya ada m nwaanyị wee kwee na ọ ga-aga wee jikere gawa Abuja. Ruo na Abuja were kpọrọ ya lọta. Nwa ya nọ na 3 months ya kpọrọ ya lọta. Na nke ahụ ọ mụrụ nọ 2 years. Ha nyere ha wee nọgide o a year and 3 months ya bido chọtawa ya. Mgbe emeghe ọnụ m sị ya ebe isi na nwa m na ọ na-ahụ na ndụ ọla alụ ọma nlọkwa na Lagos ụnụ ama nlụ ụnụ lụrụ alụ ezuole. Osinachi wee meghe ọnụ ya. Aga m ekwu eziokwu wee sị m mama na Chineke si ihe ekekọtara onye atọsala ya na ya ga-alaghachi. Si ya alaghachila kama ịlụọ di ọzọ. Ọ sị ya ha alụ di ọzọ na ya alụọla gbaa akwụkwọ. O nwekwaghị nkewa ọzọ ya nwere ike inwe. Mgbe o ji wee kwuchaa ya n'obere oge di ya achọtawa ya ya duru ya laghachi Abuja. Ya bidokwa n'ebe ihe ahụ ọ na-eme ya. Amaghị m ebe ha bi na Abuja. Ime nke mbụ agaghị m ọmụgwọ, nke ịbụ agaghị m ọmụgwọ. Ọ naghị achọ iji anya ahụ mụrụ ezinụlọ m. Anyị ọ dị ndị anyị anwụrụ anwụ ọ maghị. Dị ọkpara m nwụrụ ọ bịaghị mgbaru o rughị nso. Mgbanịkịtịla ele Chineke m anya. Mgbe bido ịrịa ahụ, mgbe m bidoro ịrịa ahụ, Osinachi wee jekwuru mọmị na-eche yọwa ya. Sị ya biko ya nyere ya aka. Anya dị ya mkpa ịkpọta mama ya ka ya leta mama ya na ahụ ọkụ na-enye ya nsogbu. Na di ya sị na ọma mbata n'ụlọ ya. Mọmị na-eche were gazie wee jee yọwa Pita. Pita wee kweta mbịa. Mgbe m batara na be Pita, ihe m nọrọ na be Pita otu ọnwa ya achụpụ m chụọ mụrụ nwa m nwoke. Anyị si ebe ahụ wee pụọ kwara ngwongwo anyị. Amarachi nwa m wee kpọwa ofu nwaanyị wee ejima ya sị ya biko ọ mara otu ọ ga-esi were gaa kpọta mama ya na Pita achụpụla anyị. Ya ga-akpọta ya. Ọ mara ebe ọ ga-edewe ya dewe ya. Nwaanyị Delta were gbara bịa buru anyị oge anyị n'ụlọ ya. Nọzụ ebe ahụ wee na-aga anata treatment. Nọzụ ebe ahụ 2 months wee lọta. Kemgbe ahụ nwa m gara di na be Pita. Ọ bụrụ na owo taa ka esi alụ di ọ kara m mma na nwa m alụghụ. Ọlụlụ dị uru m ụdị nke Pita. Nke kachasị m na ọ sị na nwa m ga-alahụla ndụ ọlala ọnwụ. Mana n'ụbọchị nke tata ọ kwala ọnwụ ka nwa m nwụzikwara. Nwa m bịara bido ọrịa na Jenụwarị. Ya metụ ya nwa obere ya akwụsị ya. Ya rute na Febụwarị ya mewe ya metụkwa ya kwụsị ya. A na-aga na-echeki ihe niile. A na-eje lab eje ihe niile a na-eje. Onwe ihe a na-ahụ. Ihe ọbụla a gara onwe ihe a na-ahụ. Mana na ọ tata ka m ji ntị m na-anụ na Pita sị na nwa m bụ kansa. Mana Pita na onwe ya jikwa ọnụ ya na-ekwu sị na onwe ihe ahụrụ. Nwa mụrụ ọnụ ya na-ekwu na onwe ihe ahụrụ. Mụrụ nwa m kọrịrị akụkọ nwanne ya ahụ n'onwe n'ezite. Onye na-abụ kpara nkata. Anyị abụọ kpara nkata. Ọ na-asị m mama na ozuola na ọnwụ obere isi na awa ya mana ya chọrọ ka ya laa ala. Ihe hụrụ karịrị m ka m na Chineke ka ikpe dị n'aka. Onye na-ahụ na ihe na-ahụ na nzuzo. N'agbanyeghị na nwa m na-ata ahụhụ na-agara ụwa niile na-akpata ego na-ebulata. Onwe ihe Pita na-arụ ka ahụ anaghị ewute m. Mana nwa m ga-eji obiọma na-aga ihe ndị a niile. Ọ ga-anọ n'ime ya tie ya ihe.
ọ ga-anọ n'ime ya kọọ ya ọnụ, ọ ga-anọ n'ime ya mee ihe anaghị eme. Nwa m a na-edi ya, nsị nwa m ngwa na nwoke a ga-egbu gị, o kwukwere ya ekwu. Ọ sị m na ya ekpebiela na ya ga-alụ, na ha ga-echenji. Sị na ụdị mmadụ a ma nkwa m ọ ga-echenjikwa. Wee ruo n'ụbọchị ụnyaahụ wee bịa nweta Osinachi, onye na-abụ kwuchara okwu na Wednesday, ọkwa Wednesday. M bịara kpọọ ya, ya aza m. O ji zachaa m, ma sị ya ka ị mere. Ọsị mama na ya dị mma. Sị na ị ga na-adị na-aga n'iru. Na-asị Chineke ekele dịrị gị, onye mere ka nwa m a bụkwara onye nwere onwe ya. Ihe a ka m na-agwa Chineke. Wee kpọọ ya shia na Chineke anyị ga-enye ya ezigbo otuto n'ihe ọ lụrụ. Ọsị m na nsogbu adịghị. O wee sị m mama na onye nọọsụ chọrọ ileta ya, emechaa ya akpaghachi m n'uhuruchi maka oge ehihie. Wee rute n'oge uhuruchi, ọ kpọghị m, kpọwa ya ọza ya, chechi ya fụrụ mkpọwa ya ọza ya. Mgbe kpọwa Amara sị a ejima gị kpọọla ya. Ọsị m na ya akpọ ya. Taa na ọ gwara m na ya ga-akpọ m, mana ọ kpọghị m. Ihe Pita mere nwa m aga m akọcha ya na Chineke kere eluigwe ka ụwa ka onye maara ihe o mere nwa m. Mbọsị ahụ ọ kpọrọ m bụ Pita jiri kpọọ m ebe 8 nke abalị, mana nwa m nwụrụ n'ụtụtụ. Ndị mere ka m mata na nwa m nwụrụ ọ ndị nwaanyị Igbo yara na-abụ na-adị na mma. Onye mere ka m mata na nwa m nwụrụ, ọ sị ya shitere ya nri. Nwaanyị wee sichaa nri wee buru nri na-aga, wee rutezi ọwụ na Osinachi nọzi n'ebe ọ nọ, wee wụziere ọnwụ. Nwoke a wee kpọọ m ebe 8 o'clock, mana mbọsị a nụrụ na Osinachi nwụrụ na-akpọ ya, na-ekwe epik fon, kpọkọta ya okweghị epik fon ya. Wee rute ebe 8 ahụ, ọ bịa kpọọ, were nọmba Osinachi kpọọ, mpike ya. Wee sị ya ka eke unu mere. Ọsị m na ha dị mma. Sị ya ka ekwenye maka ụmụaka. Ọsị m sị ya ka maka Osinachi. Ọsị m na Osinachi gawara ebe oge ehihie. Sị Osinachi gawara ebe ekwanụ na ha nwụrụ anwụ. Sị Osinachi ihe anyị kwuru imeela na ya, ọkwa isi ọwụ na ọla ha na ndụ ọlala ọnwụ, na Chineke ga-ekpe ikpe a. Nwanne ya nwaanyị chọrọ ya gawa ka ọ gaa hụ ya mgbe ọ na-arịa ọrịa. O kweghị na ọ ga-abata n'ụlọ ọgwụ, ọ chọpụrụ ya. Nwanne ya nwoke nọ n'Abuja, nwanne ya nwoke ga-eleta ya, ọ chụpụ ya. Nwa m na-ayọ ya ka ebe leta nwanne ya nwaanyị, ọ naghị ekwe. Anyị anụrụ ebe a na-ayọ ya, si ebe ụmụaka ya pere mpe, ha fụrụ ya ka onye aka na-eleta ya. Ọ sị ya ngwara anyị na ha na-anya ya, na ya gwaghị anyị na ya ma nleta nwụ, na ọ ya maara ka ya si eleta. Eziokwu n'eziokwu ọ na-ewute m, mana ọ naghị ewutebiga m oke, n'ihi na Chineke maara ihe niile. Ọ maara ihe niile. Ebe ọ ụdị mmadụ m ka ọ hapụrụ ụdị mmadụ a, Pita Nwachukwu were bịakwute. Asị m Chineke n'ime ihe niile ya nara ekele. Ụmụaka ịnọ nwa nwaanyị mụrụ, sisi a mụrụ ụmụaka ha amaghị mbe m.
akpọtabeghị even one day karịkwa mgbe ahụ ha pere mpe m gara were fọs kpọta ha mama mgbe ha dị bụa ụmụaka asị ka ha bịa n'ụlọ m ọsị ha na mama na nwaanyị jikọrọ m njikọrọ anyere ya ata m afọ mmụsa na-eji mee wedin nsi Enugu abụrụ wedin gown agawa ọkpọ Chineke emaka mụsa na-erepụ ha m n'abalị ahụ ya wa afọ ntara this man bụrụ ihe anụ aga no network imeke connect ebe m na-eje nwere ozi enyi ga-emecha kamera onwe ya ha ada mmụọ bakpọrọ mkpọrọ mbe ha ebe ha nka nnọzi till the following morning wee gawazie wedding na ha emecha ihe niile. First issue enwere ngana manọ m na agacha Abuja ngata office I got training na Abuja nata my sister kpọọ m si m biko m na-ekwa na Peter chọrọ igbu ya na ụmụ ya mgbakọ mụtara nwa izi mbụ ya na nke ịbụọ pempe ọ chọrọ igbu ha meta ana m natazi Enugu nọtaba kọrọ mmanya sandensi nekwa ihe na-eme meta na with my money nga Abuja je kpọnata Osinachi kwụrụ Osinachi ụgwọ kwụọ nke mụ a edunata ya anyị na-ama no yi ha ndị after I nọchara ihe nọ Peter bịa yọ kpọrọ mmadụ ọkpọ Pastor Tony nọbụ with nke Pastor Neche na nọọsụ now with Pastor Neche ihe ọkpọ another person wee bịa yọ ọmụ blame ndị a nyere ya that day by my father ka nụ ya nyere ya mgbe ahụ emechicha after ndị kesetụrụ ihe niile nke ahụ aga then after that one ana-aga my sister na-aga n'ihe anụ a ọ mụrụ nwa izi mgbe ọ mụrụ mama agaghị ọmụgwọ Peter kwere ka ọ bịa ọmụgwọ mmụọ nke ịbụọ emọdụ agaghị ọmụgwọ Peter kwere ka ọ bịa ọmụgwọ ihe bụ nne eritebe nwa ya nọ emọdụ eriteghị ya n'aka Peter kama ọ na-akparị mmụọ nke ịtọ emọdụ agara ọmụgwọ mmụọ nke ịnọ emọdụ agaghị ọmụgwọ ụmụ ino Osinachi mụrụ 3 boys and a girl agara ọmụgwọ ya Peter ka obi deny my mother her right as nwanyị mụtara nwa one day na village my mother wee kpọọ Osinachi na phone na-akpọ Peter pick phone ma chefu ihe ahụ ihe Peter si my mother kụrụ onye na-akpọ my mother sị na mmụọ Osinachi ọ sị mmụọ Osinachi bụ onye bụ ke ihe bụ na mmụọ Osinachi odinaya na ọbụzi mmamụ bụ ihe mụta Osinachi chi n'elu wee daa esi na bụrụ my mother bụ ihe mụrụ Osinachi gịnị na ọ na-achọ Peter achọrọ iji anya fụ my mother ma eji mee ya ma mụ amụ nwanne m niile nwa ọchọ iji anya wee fọ ya bụna nke na Abuja the same thing ọ na-ekwe iji anya fụ onye ọbụla si from ebe Osinachi ọ mụrụ Osinachi a na-egiri ha anya na-egiri I called my sister Osinachi gị na Peter na-ese okwu metụnogodi nke gị Peter nọrọ nke ya ọ bụrụ na ọ na-ese okwu but just ka mama isi agaju ya oyi my sister bụ onye udo Osinachi bụ onye udo ọ na-achọ nsogbu kama ihe a ga-ese gị na-abụ ọ sị gị jide ya nọrọ onwe ya Osinachi abụrụ onye nsogbu Osinachi kwara ụgwọ my father Osinachi kpara agwa my father onye ndụ Osinachi my sister biri wee nwụọ ọ ka dị m ka ọ na nrọ aghọtabeghị m ihe na-aga oyi na-atụ m Peter Nwachukwu afa mba Amarachi Grace Eze ejima mba Osinachi Nwachukwu Peter Nwachukwu bụ ihe na-anụ ya ọ Glorious Singers program ga ije na Abuja Peter wee fụ Osinachi na Abuja wee so ya ọ dịka a ga-asị na ha si ya so onye a ewere ya tinye n'ime ndụ onye a ka enweke destroy ya ndụ a mana obi ụsọ mbụ na ihe Chineke che n'ime ya ha destroy nwunye ya n'ihe niile ọ na-afọ jirikwa ya na-eje Peter Nwachukwu mgbe ọ fụchara mụ na ọ fụrụ anyị ọ narụ nọmba m na-akpọ Osinachi ekwere na Peter Nwachukwu ga-anụ ya Osinachi na
finish onwe kwero Peter Nwachukwu na-akpọ m na phone m biko m yọ ya my sister ka o kweti ya ọgbakwa m dịtị nsị na ọ bụrụ m nọ ya nwa ka ọ dere mbụkwa nso Osinachi na m aghọtarakwa this man aghọtarakwa m ya ka Sofia aghọtarakwa m aghọtara m ya mana ọgụ nwa ka ọ dere anọtakwa ihe niile a na-aga ọ dịka gasị na ihe na-emechakwa aghasa anọtụkwa obere dị manụ bidokwa ọzọ ihe o meziri ihe meziri atlas ka m amarọzi ihe ọzọ bụ na ya na Osinachi akpawago ọ bụrụ kọship ka eji enwe nọtin nwere anything ọ bụla eme the next time na ha ekwetego ome nke a ọ dị close ọ na-akpọkwa m na fonu mgbe ahụ tili ruo mgbe o nwetara ihe ọ chọọ ọgbata ozugbo o fili na ego dị ọ sụnye ego o mee ihe niile pịa ụgwọ isi mee ihe niile agba nkwụ ozugbo agbachara nkwụ Peter ejiọsikwa nọmba m again ebu m my sister ụzọ wee nụọ di ya wakporo m akwa anyị na-abụghị white anyị chaghị white anyị kpacha na o mechara m na m ga-emere ya ruzie na nke ya dị ihe kwerozi ọ dị m bụ onye nkasi obi m that day maka na mam n'ụdị edo otu a ga-emecha mee m n'ụwa na m ga-emecha mmanụ n'akụkụ nwanne m bọsọ ọ na-eme wedin Peter si kama ọ ga-abụkwa m ya ejekpa onye ọzọ bụ ihe another person bụ ihe mere gboro Osinachi akwa the day a ga-eme wedin na nda Saturday ka m soro ha wee jewe ụkpọ anyị amara chọọchị one small room nwanụ ka a nọ wee mee the wedding m soro di m na-akasikwa m obi na-ebe akwa ka m na-ebe na-ekiri my sister na-ebe akwa mechaa ofu ebe ka mkpụkpụ di m na-akasikwa m obi after ihe niile ọsịkwa m anyị anawa nata John wee bidozi ya mkpọ my sister Peter ọmankwụ ya zara ya tiruo mgbe ndị ime nwa izizi m mgbe Osinachi dị ime nwa izizi ya ahụ adịrị ya ọ kpọrọ ya bịa Redeemer Hospital dị na opposite St. Prince ebe a Abakpa n'Ike Enugu ebe a nke Osinachi bịa ọ bụrụ dị ya kpọ Osinachi nke hospital anyị ma ebe a nke ọ na-abịa wee bịa ebe a nọrụ around 12 o'clock n'ime abalị ka Peter ji bịa kpọrọ my sister ndị hospital kpọọ m si ma nnekwa this man ya ha makwa ihe na-eme ya na ọ bịakwa bịa bụrụ my sister n'ime abalị adị m ime nwa m wee ihe a wute m n'ụtụtụ dị ime kpọrọ nwa m na nwanne m nwoke Elijah anyị na-agba wee soro ruo na be Prince Ụkachukwu na Independence Layout si Peter pụta ọ chọrọ igbu Osinachi kedu ihe Peter pụta Peter ekwere pụta nkwa gate ndị sekuriti n'ebe ahụ si madam m hapụ Peter m hapụ ya na dama nwe ka ndụ ya dị m hapụ ya isi ya mgbe ya pụtazi anụnụ na ọma mgbukwe nwanne m ya pụta ka ọ gwa m reason o ji mee ụdị ha ihe a ka m nọ na-eme ha wee sị m nawa ma brọda kpọrọ m anyị nawa na-arụzie n'ụlọ nchewe enwe ihe ọzọ m ga-eme were irote nwanne m na-ekpere na-ekpekwere ya ekpere Chineke mekwa ebere Osinachi dịrịkwa ọnọdụ swai nna akpọ Osinachi ama mpik Peter amankwu ya pikiri a na-emekwa ihe ha megide Peter kpọrọ ya na Abuja mechaa mụọ nwa amaghọ m nwe ihe mma ihe niile na-agakwa nne dịkwa ihe niile Peter wee sị m ihe Peter gwara m na ya ga-ekewa m mụ na my sister na ya ga-ekewa mụ na my sister hai okwuo destin nche na egwuregwu m wee jee convention anyị je na Abuja ruo ebe ahụ nọrụ na-abịa si my sister na nna abịakwa ọ sị m gwa di ya mkpọ di ya ihe this man sịrị m anọ m na moto ndị Dunamis chata anọ m n'azụ moto ejiro m ego nothing nọrọ ebe ahụ n'azụ moto wee kpọọ this man si ya na nna abịa ihe Peter sịrị m you're on your own, you are not coming to my house, go and repent. Isi ya na nsogbu adịghị anyị akpata oyi wuo m mbịa convention ahụ nọrọ ebe ahụ onwere onye mma ejighị m ego m ji eri nri ahụ ọkụ na-eme m Peter the wicked
ahụ ọkụ na-eme m, nwere ihe ma ga-eme aka echibedi m ike mgbe ahụ nọrọ ebe ahụ. My sister ịfụ m di ya ekweghị ya, nọ n'azụ ebe m nọ wee fụ my sister ka ọ na-abịa, ofu m ụba akwa makpọ ma my sister enweghị ike ichi nri wee butere m, di ya ekweghị ya ka o bute m nri. Onweghị onye mma, onweghị onye ga-enye m nri, ebe ndị nọ bụ na akpụ toilet, ofu oche ka ntụko ụkwụ m zachacha ụtụtụ ya. Don Charles wee bịa kpọrọ m. After that one mechaa na rukwa another one shikwa nwụ na nga bịa ọ bụ ihe ji aka ya one minister ọ arrange osi m soro ha bịawa, m soro ha bịa bịachakwa m nke ọzọ ahụ wee na osi m soro ha bịawa, nsoro ha wee bịa that one na moto rute na ha drop ha bacha je ozi na hotel ha, mụ ha buru akpa m pụta. Nke a bụ second convention m na-abịa, buru akpa m pụta chụkọrọsi ebe ahụ. Anọgidezi m chijie emechago agbasago nchụkọrọsi ebe ahụ, onwere onye ga-enye m nri, eji ọkwa m ego, nwere ego m nri. Andị nke a m bịara dutoko ọnọdụ si wee dị ka ihe si wee dị, ejedi m doje gwa di m ka m na sị di m na achọrọ m ije convention, mbịa nọrọ. Mana ofu ihe Chineke mee that day, Chineke just chọrọ imere onwe ya ha. Mbịakwa that day my sister sị m na ya chọrọ ka anyị gụọ egwu. Peter amara maka na ọ bụ na Peter ma ọma nkwe. That day mbanye Shola pụta onye nwe ekwu eme onye Osinachi gụrụ ekwu eme pụta, ha chene pụta sị mama be strong here. Yes, I say I'm not afraid. Adị m kwadobe that day. Nsị na ụjọ ada atụ m. Mpụta oru akpọ anyị wee pụta, ọ dịka my sister na-atụ ụjọ, mana my sister pụta wee baa akwa. So ihe akwa na-ebe so na anyị na-abụ mechara wee kwụrụ wee gụọ egwu maka na Peter si na ọma mme n'ụwa. So na ọ bụ na ndị kiriri egwu a gafụ ma o mechara weni anya ya elu, weni anya ya ọgụ gidere egwu osisi mụ apikie ya maka na adịgo m ready mpikie dị egwu akwa ka ọ na-ebe. Ọ pụta sị m obie m ọma ka anyị mechara. So na anyị mechara wee pụta kwụrụ gụọ egwu ebe bie m ọma si swell ọ na-ewuzi ebe niile. Ai bọsị ahụ ka m ji nwetazie mmadụ ozugbo nja nwa akwadotere m si ihe ọbụla ọ ga-eme, ihe ọbụla ọ ga-ama. M kwadotere wee jee soro jee mgbe aka na-ebido Glory Dome ọfụ. Nsi God na ga-ebu 100 seats. Afọ na-enye m nsogbu, afụrọ m nri na-eri, onwe ga-enye m nri na-eri. Oche a nnọcha na enwe n'ebe ọzọ m ga-anọ. Nke akwa second time oke the second time bụ na ebe ndị ministers na-anọ. Onye ọbụla arụcha mgbago ebe ahụ soro ha jee ebe ahụ butukwa ofu oche nọrọkwa ebe ahụ. Ụtụtụ ahụ early morning ozi new site ka a na-eje ruo ebe ahụ si Chineke na ga-ebu 100 seats. 100 seats ahụ ka m bụ na-ebu ya katapila na amaki onye ọbụla na-ebu je na-ebute oche a na-ese ya first day a ga-aba na the new site na-ebu ya buru 100. Ihe nwa na-eme ma afụrọzi m ya buru ya. Onye nyere m ego that day nyere m ego mmecha je na kia Pastor Victor Reverend Victor Mark patron na Glorious Singers nyere m ego mwepụta were gote plantain gotechakwa ihe wee rie nri that day. Emegide ha mechachaa ya n'ụtụtụ ya. My sister wee kpọọ m wee sị m mụ bịa anụnụ ka anyị jee ebe ha. Peter wee sị ya mba o na straight to Peace Park. And my sister sị na ya chọkwanụ ka mba Peace nye ndị Peace na ya like ihe. Peter wee sị na gbasa ya Peace Park. I say is well. Wee burukwa sị na nwere ihe ga-eme m. Mkpa dị m sị anekwa Peace ka mba. Peace a na-agba ihe ọ na-agba na-agba ihe ọ na-agba. Anyị rute Enugu. Nsị Chineke ekele dịrị ya na o meghị ihe o ji wee bụrụ chi. Ama m ebe m ga-ebido kwuwe, ama m Chineke ebe aka God n'okwu announce m bupute m, ama m because na sị na God na m ga-ebu 100 seats na m ga-esi ibe mba na site a
amara m maka ya nwa ebe aka God wee ana-asọ m ebe ahụ mụ na my sister igụke egwu ọnụ anyị na-abụ Peter wee fọrọ ụtụtụ wee taa o mekwa ọzọ wee ruzie mgbe emechara ihe niile arụchara ụlọ a na-achọzi a na-ekwede anniversary abịa ma another convention na the new site si arụgodi ụlọ nyere afa m Shola si m nye afa m afta nke ahụ emechara mgbe ọbụla m chọrọ ịbịa mogwu ya ya ga-etinye afa m tinyekwa my sister sị na anyị na-abụ ga-agụkọ egwu anyị akwachaghị akwa anyị ga-eyi izu akwa ahụ anyị eyiri ozi Peter ekporozi ruzie that day ọ mago na anyị na-abụ ga-agụgụ akpọghị ya mgbe bata tukoro na-eche my sister ihe ọzọ bụzi na my sister kpọọ m nnabịa mma na danger dị ka ọ dị nnabịa si ụda na-eche gị the next thing bụ na broshongo pụtasị mama hold yourself mama hope you can sing alone. I said yes. O sị m na Peter jidere drive n'iru gate jide my sister gbụọ ya asọ kpọrọ ya tiachi na moto gbachikwa ya n'ụlọ gbachi my sister n'ụlọ kpọchiri ya n'ụlọ Osinachi abịarozi sọsọ m gụzi dị egwu na-edikwa ihe a niile na-eje njekwa iwe my sister yọwa m I je program ka je na Lagos unusual praise osi keyboard si ekwekwala ka anyị na abonoko na ọ bụrụ onye ọbụla watch the program ka fụ na nọ fa Osinachi nọ fa okworo na anyị na-aba na anọkọ ọnụ onwe ka anyị na-esi bekọ ọnụ the keyboard is asking mama shift I don't want trouble onye ọbụla na-eze ya eze everybody na-eze devil Peter beast I say, mama shift. Oh, distraction everywhere. My sister will talk and what can kuyeku. My dress name everything. Say I'm not smiling. Mani hona gabiga. Ihani nega. Mecha kwaya. Anatanka. Ihani na naga nedikwe. My sister bienu gwa manku ya bia na bani. Ahu abekwa me ya oburuku ya po sim ni achori no no Peter na emewa ya obi. Obi ogbo mu na force na Peter na emewa ya obi. Ọ masị nke ọsọ na Peter were mob wee kụọ ya mob ọ pịara ya mob Peter jide Osinachi ọ na-eti ya ihe Osinachi bịa ọ na-hide ya sọsọ nke Osinachi mepere ọnụ wee gwa m mgbe ọ mụrụ last nwa ya Peter chụpụrụ ya n'ezi wute nwa okwu n'aka nwa ya nwoke si na windo chinye ya akwa okpuchi oyi nọ na-atụ ya nwa ya nwoke si na windo wee nye ya akwa okpuchie nwa ya okuru nwa ya na ọ na-ezi Osinachi na-emepe ọnụ maka na ọ ma na ọ gwa m na m ga-agwa my mother anọma ndị nwa ya Peter si na anyị nwụrọ mmadụ ya ga-emechi Osinachi ihe na nwere onye ga-ekwu okwu Peter na-eme ya na-echi ya ọ na-anagide ya n'ihi eluigwe n'ihi ebe ọ fụrụ ọ na-eje ọ na-anagide ya Osinachi pụta many people are na-agwa ndị ọ na-akparị na fon ọ kparịcha ọkọcha ha ọnụ Osinachi je na-ayọ before Osinachi na-eje program ego abụ ego na akaụntụ Peter o nwere nke o jechara one day Osinachi wee sị m na ihe Peter mere ya na nna m na ego akwụrụ ya 40,000 ha nyere ya mana ndị emekwa ọfụma na nyefọ Peter narị ya dị mmadụ kpọọ ya onye oshi funarị ya dị mmadụ kpọọ ya onye oshi Peter nwere ihe ọ na-eme is doing nothing Osinachi yawa ga-agwa Osinachi ebe ọ ga-eje program ka ọ ga-eje Osinachi aka ejego fa ọ Peter na press ya down ya nwa na-agwa ya ebe ọ ga-eje ebe nke ọ si eje ojewe before na-anata eti ego Peter ego na akaụntụ Osinachi na-ayọ ego o chere m ike nye my sister ego my sister na-ayọkwa m ihe a niile o mekọwara mechacha ya mee ya ma Osinachi kpọrọ my brother kpọgote ya the only person one boy anyị nwere n'ezinụlọ anyị na-achọ ka ọ ga-esi mee ọ nọ na geto na Abuja geto ka obi afụrụ m ebe emeri Chukwu emerie ofu nwa nwoke fọrọ anyị bika nje na Abuja n'ime gota n'ime geto gota o nwere onye na-enyere exot ya emerie nwere ọ na-eri na ihe na-ekwukịta my mother amaria sọsọ niosu emerie chiche na nri Jesus o nwere ya dị eje nri o nwere ya dị emere eje nri
see me swear. I brought out to a bugger Osinachi were for the way they happy. Hey, what's my me she didn't say, oh, nearly. Oh, some they have Nadia soccer. Nadia soccer, Nadia soccer. Nadia soccer. Hey, when I thought that day. Demo boy, just you were Akaya, decide, ya. Na bani, some Muja for my sister. Muja for ya, one more flight in Naban, book on flight, Naban, Totia. Boy, the day for my sister. The day na boku na boja. And they return Peter Baramumba. Nambia Nabia, Namagwaria. Nusia san, Adam sorry, Namama Nangabia. Na ya biko, Obona Peter get Wensioku. Iha, okay, for two come and see a bar, Ihobola. Ihobola, Bari Henine. Osina, Night and I get Buya, Night on Itiana Ampit. Nayaman have a strong man. Ya Capitan Kuna, na give it to every bathroom. Nayaman have a strong man, I get Buya. Hi, Mwesipi, no, Nia cannot be Nambara. Nothing but Peter was in Mecca was here. Peter, Oga, Peter West Musina, West Doctor can knock the bang. Osinachi about poor, my brother, and I poor, near Chok I poor, na Prince Kachukuna Abia. Near Chorok of Fanny, West Namabia one for Prince, knock for my sister. No Biano Campo one, or sim no. Na ipo ebi ni achọ ka ofu anyị my sister wey you we see Peter kedu ihe na asiwa na hapo prince abia bia no obu na prince bia no hapo wanu obido shout on her si we ga gwa ihe a ga-eme na go ga gwa ihe a ga-eme ni akwuchi kwuaria my sister we say okay ni ade sorry ofu ihe ha na ayọ ya si ni ade sorry si ni ade sorry yo ihe ha nwoke ekworo kpọchi obi si ani pụọ nsi na mada apụkwa nsi okwe Enugu ka si bịa kịta si Peter nwe ihe mmerụ gị maka njọ si onwe ihe mmerụ gị maka ihe agbagotego m nsi onwe ihe mmerụ gị ọsị m na ekwuchago my sister we siwa m biko anyị gawa o wee jide obịa si Peter na-agbawa m obi otu a si jide efe maka ka Osinachi mmadụ nwa m osisi mmadụ ayi si wee jide aka na-efe ya Osinachi abụghị onye nsogbu ọ na-eme ka nna m ime ya ọkwa m na-enye nsogbu mana ime ya dị nesiri ga-eji mana ihe ewute ọ ga-ebewa akwa o jide aka n'obi si Peter ị na-emewa m obi otu ọtado aka n'ọnụ eze ị na-emewa m obi Peter ọtado aka n'ọnụ eze ya n'ọnụ ị na-emewa m obi